yakua go ba no buri adi tu he mane le no buri le ya onu go ba buri e ko no kwa buri go ba no buri le ya tabo October 10 2025 gila na he ko na haji we ba after 5 take around time where's that going to take around time tabo 2 minutes after 5 after 5 19 oh 19 minutes after 5 Ono ge ngomri le ya obu kan kure ha abu mo ku eme mbota ru di pena ba mbota ru di ya eme he na ni le ya ewre nde ya dobri mana ha na puta na etimri ya puta na etimri ebe ni kwa babu ya mana o ma bo ya na bo eze di bia ngo bala nwa amuro enwe he be ni ge cho so drege na matron biawa. Oh, what are they? How will be cleaner? Yes. Sebi the fimi. If fully an anom nor lakam, if gakam, layer, anom no. E ma hatching or in henny lewe guregu. Anama wegu or who camp for wa beba. E when a hedges them no boda. E when a henge bro, e when a henge bro onye or aborum mono or nefu. If enkuru kam name it, he ho abola unkuru, bohem name. Leia, go see her cloud. See her. Biawa. You see her. Oh, weba. Ebe na funa. Ka no ne eme hende me. Ka ebe ile ka yana ka no eme. O de homo kanya. Ono mu nso. Go see her. Go see kwa heba. Bia no eba. Go see her ka hafu. Date time. Kam na akpọ mana akpọ date. Na akpọ time. Le anya na time ge. Gwa ha kwa na with ono ge. 4:35. 4:35. Yes. Today's date how gini? Today is 10. 10 yeah. of Guinea. October 10. 2025. What the time again? 4:35. 4:35. Akwe mu to cloud odi. Nna, ebe ahụ n'uche na power, the power no dey there at all. Ihe mere nji mebe ihe a mmemme ahụ ka mmara akwụla udiri ka onye abụbata ebe a. Mmara ma onye ọ na na-ekpa aha ma ọwụ onye ga-eme ihe chọrọ ime na-aghara n'ime ni. Nwanna unu ekwekwala ka a na-receive no. Gwa m otu ị ga-eji jee nọrọ asada sị gị ṅụọ mmiri wee ṅụrụ na ya agwọ ọgọrịa. Gị sụrụ nchawa saa ahụ ya eme gị nke a nna gịrị abụla ọrịa. Gịrị abụla chọbụ onye na-agwọ gịnị. Ihe ndị a bụ fake. Mụnwa na-agwa gị na ihe ndị a bụ fake. Come to reality. Ihe ndị a ha na-emebe a fake. Enwere ndị bụ ike nke a dị ike ọ bụ. Ihe nji gosiba ka mmara kwụrụ udiri ka ndị mmadụ na-eti prapra abịa na-akọ nde na nkwụkla ndị ahụ na n'iti prapra mmara kwụrụ udiri ka akwa ọ mara su ha agbanyụọ kamera sizie netwọk. Ihe a nakwa aga. Lee ya mmiri na-ezo lee ya wọchị ya mmiri na-ezo. Ihe ọ bụla mmụọ nsị mee ka m na-eme nwanne. Ana m aka o. Ha lumabo obodo olumo. Ekekeru obodo olumo. Ala nwanni obodo olumo, obodo oleze dibia o. Mu aka mu ngwa kwada abadila m. Mu ade ni akenye ga abadila m. Mu obu abila m. Ewe udo ka dem o ga dem mande nwanni o. Obodo rọrọ o. Obodo ka ma dị sobo ka ọjọọ ndị nwanne ngwa kwade nu o. Onu le na rọrọ o. Ụbọchị mma o. Asịrị ya gazie n'eke gazie n'ore gazie n'afọ gazie na nkwọ. Ụtụtụ ehihie abalị asịrị ya gazie o. Ọ bụ n'odo nwoke ma dị nwaanyị na-amị ya. Udo bụ n'odo. Ya doo n'eke, ya doo n'ori. Ya doo n'afọ, ya doo na nkwọ. Onye shi n'ibiri ya biri, onye shi n'ebili ashi ya kwalie. Ngwa kwado na ya gazie o. Ise. Odo mma o. Ise. Odo mma o. Ise.
ni ngwakwadi Chineke kere ụwa ngwakwadi ekekere ụwa ngwakwadi ọ bụ nna he ngwakwadi nuo acha agbadịla tupu kere mmadụ anya abịadịla ekekere ụwa anya abịala iburu oke osisi oke apụ adịta oshi nọ n'ala Imo steeti a ala ngọkpa ala Nigeria ka gịnị ahụbe m ị nọ na-anọchiba amam mgbe ibidoro amakọnụ mgbe iji akwụsị kama onye onye bịara n'ukwu gị ihe ọya yaka onye dị aka ka ụzọ meghe chi ndị ọ bụ ngwakwadi anyị abịala taa abụghị nwa afọ abụkwanụ nwa afọ akpụ abụkwanụ dibịa ebe anyị anụ bụ dibịa nna arụ nwoke ya na-ere nna arụ nwaanyị ya na-ere mgbe ọbụla mere nga aha gị onye ọbụla kpọrọ aha ya aga jedakwa ndị ha ejela ala bekee nọrọ n'ala bekee na-ebuso the son of the soil agha na-eme ihe akaja mgbe ọ bịara nga gwa gị okwu ihe ọhụụ chọrọ imeri eme ya mere n'ugbu a abịala m he mbụbụ eze ala si ngwakwadi ọ bụ eze dibịa bịara eze dibịa nga ọkpa ala bịara n'ukwu gị si ngwakwadi udo ka dị mma ọ ga-adị mma udo ka dị mma ọ ga-adị mma kama gị kwuru sọ bụ onye ọbụla na-ebuso onye agha ka ị ga-ebuso agha onye ọbụla na nna anyị ihe enyi n'ike na gị gakwa ewetu onye ahụ n'ike igbo oke apụ ngwakwadi pụta kwadoro ụmụ gị ihe rubere ahịa enyi bụ ọkpụ a na-akpa akpa a nakwa na-eri nyeri anyị bụrụ nwe eze adịsọ efu na mba adịsọ enye nwata anata ibi akwa eluigwe nye anyị mmiri kụbi ya kụchiri ya ọ bụ na ihe ụkara bụrụ ha ime biko bịara eji m ọjụkwu bịa na mmanya ọkụ bịa taa sị ka m gbanye gị onye si ụda dịla n'ala mbishi ụda dịdịrị ya o onye si ọganihu ga-adị n'ala mbishi asị m ọganihu adịkwara ya o abada eji ihe nwata agụzi ibi akwa abada eji ihe nwata agụzi ibi akwa ndị nwata nọkwa n'ide ebe na-azọ n'ala ọgụ amị ya ara esi ya sị manụ ha arịa ha ya nwere o ngwakwadịnụ chi ndị iche chi ndị ọkpụ ụbọchị taa ngwakwadi ọfọ na ogu ngwadi ekekere ụwa ngwadi ejiri m ọjụkwu na mmanya ọkụ wee bịa mmanya ukwu si n'ụbọchị taa unu nabata aga m awụ ya wa na m enye unu n'ike si unu nyekwa anyị n'ike anyị ọlacha yọta anyị kwuolacha ekwuda biko bịara ọ bụrụ agwa ọkpọrigwe ọ bịa dị ebughị n'ohu asị m anya gbakwa ya na nkeka o ọnọdụ n'ọfọ nweze agadi fu na mba nweze agadi fu na mba nweze agadi fu na mba ọ bụrụ onye rụ ka ya ahụ n'anya ọ bụrụ onye rụ ka ya ahụ n'anya amụna na nsị ndeba ara na dike fuhere ya ya edo manya masị mba anwa akwala ike onye a mara ma enwere ike o ji bịa bọtele anami asadị n'ike o jiri bịa adịrị onye m ya nị adịkwana onye m ya nị na ihe gbasara ike ya sịrị ike dị ya ma ihe o jiri biri